deme deme yo omekele deme Wilo, Osibidio, deme deme, Milio, Milio, Tuakade, Milio, Milio, deme deme, Oden Milio, deme deme, Milio, deme deme. Yo, oh, oh, yo, deme. Agawa mmiri, Maza, Kene, Oshimiri, Papa, Wilo, deme deme, Wilo, Osibidio, deme deme. Mana eziokwu, otu aka ọ dị, arụsị nwere mmiri, ogwuwe ikwu ndị m arụsị nwere mmiri ekene m, otu aka ọ dị, otu a. Tata, ini na-ebu ogbe, ka ngidi bịa o, alụ o, ọ na-eme m obi mma o, ị na-eme o, ọlụ ị na-alụ o, ọ na-eme m obi mma o, nye mmiri o, deme deme, nye mmiri o, oke mmiri o, deme deme, mmiri o, deme deme, mmiri o, deme deme, yo, deme deme, yo, deme deme, kele. Asị nkachi tata bụ eke, bụrụkwa ụbọchị nke 5 n'ọnwa Eprel ka ọmaka meere anyị niile. Asị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Asị bụ nke onye chiri nya zelu. Asị ndị ụmụ Igbo ga-adị.
ekelekwa m ụnụ. Abụkwa m onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. A sị nke anyị kelekwazi onye eji onu ya nyere anyị Nwa Ada nyere anyị ya bụ ọmalịcha egwu ijele onye gboo na ada Igbo ụmụ osimiri ndị gụrụ ya bụ egwu. Ekelekwa m ụnụ maka egwu ọma o nyere anyị. A sị nka m nwere egwu ọma wee bata n'ụbọchị taa iketa etu obiọma si wee dị m. Abụ m Ugochi tubelu Oraifite. Ihe nji maka ịbịa n'ụbọchị taa bụ ozi m nwetara n'ụtụtụ taa wee na-asị ka dọọ ndị Igbo aka na ntị ka ndọ ndị Igbo be anyị aka na ntị. Ozi ya bụ ozi ihe ndị na-etinye aka n'imebi ihe n'ọdịnala Igbo, wee na-akpọ ụmụ Igbo ka ha teta n'ụla. Ụmụ Afrịka na tanụ ụnụ abụzịza ndị eriri eri. Ofu ajụjụ ka m nwere. Ajụjụ a nwere maka ndị na-etinye aka, ndị eji wee kwarụ ngwa ọrụ wee na-emetụ ọdịnala Igbo, wee na-akọta ọdịnala Igbo. Iburu na Igbo onye kpọrọ onwe gị onye ọrụ n'ụdị ndị ụka, iwee pụta ihe chọrọ ịma na ihe chọrọ ikwu okwu ịgbọta ọdịnala Igbo. Sepụ aka enwe n'ofe tupu ọ ghaa aka mmadụ. Ndị Igbo kwụsị na ime ka asị n'ụnụ kacha malụ. Kwụsị na ipritend. Ndị Igbo ọ bụkwa na ndị ọzọ mee na free na ụnụ ama na free, maka na ndị Igbo wu choosing people mgbe dịbara gboo. Kedu ka nwa afọ Igbo ga-esi wee pụta o were ihe ndị Igbo ji biri n'ọdịnala na-akpọtọ ya n'ụdị na ọ na-eje ụka ịchị ikpere okpere ndị ụka ọbịa kpebenụ, mana ọ bụrụ ka ị pụtazie si na n'iji ihe sacred sacramentals, ihe ọgbụtọrọ ọgbụ ihe eji communicate to our ancestors were na-eme akaja. O nweghị ka ị na-eme akaja. Ozi ọzọ ndị ọzọ asị m zie ozi bụ ndị producers, maka na ị na-achọ ego ụwa, na-achọ ego nna nna aha. Ofu onye ka m na-ajụ kere kpatara ha ji atị ụmụ ihe a na-atị na Nigerian film. Ha ma na ọ bụrụ eziokwu. Ọ sị m na because of mindset ndị mmadụ, na ihe ndị mmadụ chọrọ ka a na-enye ha, na ọrụ ha bụ atị ihe ndị mmadụ chọrọ ịnụ, maka na ha atị ihe ndị mmadụ chọrọ ịnụ, ndị mmadụ wee goro nyanwụ film. Mana ha atị ya reality, ndị mmadụ nwere ike ghara igi dị afọ ego ọ chọjere nyanwụ biznes ahụ o mere as a producer ana ya n'iyi. Mana ana m achọ ịgwa gị na ị na-achụ ego ndị nna nna ha. Ego niile ị na-achọ ka ị kpatara ụmụ akụ na ụba, wee na-achọ ka ị wee duhie ọtụtụ mkpụrụ obi ụmụ ọdịnala Igbo ụzọ. Ọkwa ka ị kpatara ụmụ gị ga-ebilite echi wee na-akụ na ụba niile a n'iyi. Ụmụ gị ga-eji webilite echi dị useless naanị iyi maka ihe ajọ ụkpụrụ nke ị tụrụ. Ka njụ ụlọ ofe ajụjụ, onwenugo ebe ị fụrụ atịrị India film wee atịkata India film wee je kpọta ndị ụka ọbịa n'ụdị pastọ n'ụdị reverend ọ ya reverend fada ọbịa na-efekasị nnu ma ọ bụ oil ma ọ bụ buru baịbụl na-ekwu okwu wee defeatie the gods of the land of ndị Hindus, ndị India. Ifunugo na film, ifunugo ebe a atịrị ụdị ha na film. Yes, gị nwa na-ene m anya wee producer, gị nwa ka ozi a na-agara. Yes, ifunugo ebe a atịrị ụdị ha ndị eriri eri. Unu ewee rie conscience ụnụ. Ụfọdụ ihe ụnụ ya atụ nnọkọta ụnụ asị na n'iburu on a very good day onwero pastọ ga-akwudo n'ihu deity mmụọ na-apụ apụ wee kpegide ekpere ọkụ enwuru. Ọ dịrọ possible. Mana ọ na-awụrụ bịa na film, ọ na-atị ya na film. Mana ị mana ihe ị na-atị emere eme no make believe. Ị bịa na-akpụtọ ọdịnala anyị na-epromotu ndị ụka ọbịa,
on a very good contest. Those pastors cannot stand a real dibia Odinana. More stand there who deity. You want to know my name? One of my friends, see one of the African contractor match or Papa. Where John Momi Hana at one Nigerian film, as you call them. They say here now make believe. Here now imagination of the writer or the producer or the director. Here now fallacy. So ị na-achọ kedu ike ịpụta o ji achọkwa nduhie ndị mmadụ ụzọ ụnụ amụrụ na even na America ka ije na Europe enwere ndị bụ typical Americans. Ịmụrụ na this regions niile ị na-afụ continent niile ị na-afụ nwere okpukpere the indigenous people na-ekpere. Onwenu ga-ebe ịfụrụ ha art were film wee art ya film where use Christianity where superimpose upon the indigenous belief of their people. Ono na ani Igbo ke ya afụ ebe mmadụ ya nọkịta atigido film si were afọ ogwugwu na-akọta ogwugwu ma ọ na-akọta Amadioha ma ọ na-akọta arụsị dị be nna ya ka o wee promote ụka ọbịa. Ọ bụrụ na iso na ndị na-eme ụdị ihe dị etu a wepụ aka enwe n'ofe maka ụmụ ihe niile a onye na-eme. Ọ bụrụ na ịtara afụfụ ya na the generation ya children all course ka ị na-emetọ wee na-edebere ụmụ gị mgbe ihe mgbu ya ebido inwe ike gbachaa na ọhawa n'isi ụmụ gị mgbe a gbawaziri afọ gbatawa na onwere kọọsụ dị n'ụzọ ha na-aya agbụ alụ ma ọwụ mmetọ nna metọrọ ụmụ ya ha ama. Kwụsị na ịkọtọ ọdịnala Igbo, kwụsị na iji ndị pastọ wee na art film n'ụdị na ike ndị ụka ọbịa karịrị ike ọdịnala. Ọ bụrụ eziokwu adịghị nwana nwe na art ya mana ọ bụrụ eziokwu kere ihe na atịrị ya maka ego maka na nyere gị ego. Doo onwe gị aka na ntị. A sị na ụzụ na-ama na agbụ egbe agbụ ogene ya na egbe anya n'ọdụ. Wepụ aka enwe n'ofe bifo ọgha aka mmadụ. Ụmụ ọdịnala Igbo ụmụ Igbo ka anyị kwụsị n'ichu onwe anyị na anyị ya agwa ekwu na chi anyị ka mma ndị ọzọ wee soro anyị kwuo etu anwa. Ịpụtazina na-akpọtụ your ancestors asị nọ evil spirit ndị ọchị ụka ọbịa agwa nọ evil spirit gị nwa na onwe gị etu ikwu ọnụ na-akpọ ha evil spirit na art ya na film ka ọ si do ka ya ancestors ama abụghị ọnụ. Inwe ike ọ dị ka iji ego na anọkọta otu mgbe apịakawa gị ofu problem ego niile ada mmiri ibido jụwa ịgbagha eribe chọwa onye na-eme gị chọwa onye gwọọrụ gị ọgwụ nwa onye gwọọrụ gị ọgwụ na ọ gị gwọọrọ onwe gị maka na ịbịa mee onwe gị dikiri onwe gị personal non grata to ndị ichie idikere onwe personal non grata to chi gị na ihe niile so gị ha wee gbanyere fim. Ọ bụrụ na ị mara ihe ya art na film mechie ọnụ art na jee chọọ biznes ya eme gị producer ka m na-agwa maka na onye atọ ma atres ụgwọ ka akwụrụ ebe na-emegheri gị nwa na onwe gị ma onye na-ata ma onye na-eproduce dụọ n'onwe na akara ntị ihe na-adụkwu n'udu onwe unu na onwenugo mgbọtụ nnọkọta afụ ndị India ka ha atụrụ ihe arafi ha. Onwenugo mgbe ị fụrụ ndị Chinese ha bịa art ya film wee kọtọọ chi ha wee promote ochi ndị ụka ifunu gị ụka nke ọnụ na-eme unu n'isi aba na moto a na-ashout aba na mọnụ ụtụtụ asị na morning cry na-emegherigasị. Tetanụ n'ụla adị m ekwu ka meseji m wee tọọ ụtọ mana ozi m nweta ka m na-agwa gị ihe m na-achọ ịgwa gị owu sepụ aka enwe n'ofe bifo ọgha aka mmadụ. Aka mbụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite ahụ bụ nnukwu onye nchụaja ọdịnala Igbo. Anyị na-agbakwa afa nke ọma gbaa afa miri emi. Inwe ajụjụ ọbụla n'ihe m kwuru taa na nkụzi taa ejụọ m. Ọkwa na ị nwere ajụjụ maọbụ ihe ndị nkụzi gboo ejụọ m. Ọ bụkwa na ị nwere ajụjụ n'ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo ejụọ m aga m enyere gị aka. Akara ekwentị WhatsApp m bụ 08057837672. Send them a message.
ka nyere gị aka. Ya gaziere gị.